Ọraneze bilikwanu, ọmụnwa bụ n'owu Igbo, ọnụ ndị mmụọ ji ekwu okwu. Biko, okwu m a na-agalụ the Executive Governor of Anambra State, Prọfesọ Chukwuma Charles Soludo. O nwere ife nchọ ka ewepụta n'afa ga. The first three letter words ife omenu bụ ife ọpụta bụ S-O-L. Mụnwa na-ekwu okwu afa mbụ Solomon. The first three letter words bụ S-O-L. Sol. Ọzọ dị ka ibia ka unu wee ghọta ebe nsi apụta. Ịgacha S-O-L dị n'afa Soludo, ife ọzọ so ya bụ udo. Udo. Mụnwa bụ Solomon. Ife Solomon pụtara bụ udo, peace. Maka na agwa David na Bible asị ndị si na Christian steeti na ị ga-amụta nwa, rapụ nke anụwa ka nke a nwụrụ ebe mana n'ọnwụ ọzọ ga-abịa, anafia ga-abụ Solomon maka na ọ ga-ama peace na udo gachi. Mana afụgo ka esi nwe operation udo gachi mgbe ọkụ na-aghọta. Now na anya n'ọnụ Soludo pụta ife izi ọ na-ele karịa emphasis mgbe ejikwugo okwu abụ Ezenwanyi eweta igbe ọnụ na ndị dibịa. Ezenwanyi adala ụdarị nne. You know why? Ezenwanyi chizili enu naanị. Onye marriage ya felu ọbụla Ezenwanyi, onye life felu ọbụla Ezenwanyi. Gịnị ka ọ ga-eli? Ọ chọọ ife ọtụghịkọ isi ya were ego ayọrọ na-abịa ịtọ kwụọ ya ọzabaga Ezenwanyi. Ọ bụ na nke si na be di ya pụọ, o wee na ọnwa obele, ọ na-adị ya ka onwe ezukwu ife na-eme, onwekwa nwoke na-abịa na saịdị ya na ọ nọbazie ife niile na nlọ, ọ na-alụ ya na nlọ. O nwere ike ọfụbazie ofu nwoke na-achọta ya na nlọ, nwoke ahụ nwere ike ọ bịaba ọchịkọ akwụkwọ flawa chịtarịa. Mgbe ụfọdụ ịma na-ekiricha fim ndị ọcha, iburu flawa jekwu nwaanyị ka e wee mee ife a. Mgbe a na-achịrị ya mkpụrụ ahịfịa na-abọji n'ime ọfịa wee bịa asa aka ndị mmụọ ya spiritual husband. Ọ banyere na Ezenwanyi. Ezenwanyi asị ya na afịfịa anụnwa a na-egosi ya bụ mgbọrọgwụ n'ọkwa mgbọrọgwụ, ọ ghọọ na Ezenwanyi. Inezi anya na kọmuniti anyị niile Ezenwanyi. Ife jọ ọbụla ndị akpọrọ nwefe Ezenwanyi a, ife ndị a na-agha lakasara fa na labiani, apịala ebe a. You can bear me witness ma ọkwa na ya etinye opinion poll ka ihe eweta ebe nsi eje. Sense no go kill me. Nwaanyị ọbụla need freedom ọgbapụ. Gekwa ntị o, nna ya ukwu soso ị na-anya efu na ụfọdụ jụ na faya emia ị na-egwe ewe. Ife ọzọ bụ onye marriage ya felu, kama ya akpọzi Ezenwanyi akpọ ya n'olu oyibo ọ bụrụ gịnị queen. Asị m gịnị queen. Onye ọbụla efu etinyelu queen ma na ịda na life ya efelugo makwa na marriage ya efelugo. Ife abụ ife ifo. So ka I establish the fact na o nwekwe dị iche na Ezenwanyi na queen. Ezenwanyi na-eme nke ya n'ụzọ ndị omenanị, ndị nke queen na-eme nke nwefa n'ụzọ oyibo. Ọ bụzi na na-enye gị endorsement ma ọ na ị na-efegharị afụ gị ebe ata afụ gị ebe na-echi. Etu a ka ọ dịbụ ndị Ezenwanyi. Etu a onye afụ na-abịa ka achụọlụ gị aja ma emegide agbazibe eme akọdobe gị anya gwa gị na chi gị na-anaghị gị nni. Mgbe ụfọdụ chi nakata nni ya nnaghị nti nke a na-ayọ nni like this nwezụga kefe ọrịa chabe mmụọ. So sense no go kill me ka anyị na-eme ya anyị na-eme. So wee bụ na o nwere ife dị mkpa nchọ ka m gwa gị nna ya ukwu. Anyị aghọtago ife kpata Ezenwanyi ji wee chie enu na nnaba anyị ma ndị ukwu na-akala enu. Now irue n'ụlọ ụka before eme gị wedding ndị a na-eme counseling, marriage course, ife dị iche iche. Nna ya ukwu o kwere nghọta na anya na society mụ na gị si bụ Anambra steeti na marriage and divorce divorce taa na echi anyị agụtazi ọnụ ọka nkụ ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị pịambra. Ihe a na-eme efilu na kịta ga-abụ the best time a ga-establish civic centers na every nook and cranny na be anyị. Yes, obodo ọbụla kwesịrị iwepụta civic center.
ebe anwa ka a ga na-eme counseling. Onye ọbụla nọ n'obodo ka anyị makene mmadụ ọ na dị. So n'obodo ahụ gị na di gị ga-enwekwa ndị ọbụla na-anụ di from now ga-agbalụ dị kaadị, ma ndị bụ nnụrụ anụ ga-agba kaadị bifo a na-asị na-agbasa ana na marriage a ga-ama ugbo n'one ebutelu kesi a ka eti ikene ya ọnụ na etu esi wee debe ya n'ala Igbo. Ndị na-eme ebe omenala esi debe ya, nwoke ada eteta ụla sị na ya da anụzi, nwaanyị ada eteta ụla sị na ọ da anụzi. Ọsọkwa ya bụ na ijide nwunye gị na nwoke a ya eti ya ọnụ, famili ya ekwu ya, akpọ ụmụnna, kpọọ ndị ọgọ, ụmụada na-eti iche ọnụ. Mgbe ụfọdụ o nwere nke a na-ekpegide ekpeluzie eto nwoke si o na nsogbu adịrọ, akọdokwa anya, life a continue. Ndị a bụ ndị nna anyị fa na ndị nna anyị fa anyị na-asị na fa anụ ka a na-ekpekwa ikpe mgbe nke fa. Mana nwoke echesịa ka o esi ya asị nke nwaanyị naba, ụmụada ti ya ọnụ, ụmụnne ti ya ọnụ, ụmụnna ti ya ọnụ, bifo ndị ọgọ ebe anyị emebe ebe a asị o mmadụ na-aba dịkwa used to each other, emebekwa ya na-eme. Mana ọ bụrụ na anyị sị na ya ma etinye anya kritikali na ya bụ ije, ụdị nke na-abịa abịa ya karị nke itinyesi onye ọbụla yiri bra na pantị, onye nde ka ị na-agwa. Ọ bụrụ na etinye egosi yibe bra na pantị si na-eki achụọ na-etili anya na that area fa na-efe karị bụ institute ama nọ all the very very important in the society bụ marriage. A ga na-enwe counseling from time to time. Okwu see eje etiyo amaki ya na mbosidio na-etiriti okwu a, mbosidio na-etiriti okwu a, and gọọmenti ga-enwe officials fa na-abịa enye this counseling. Ife a na-agbanye n'ọfịs ifi obi na-abụ anali ekwu n'ife igwe ọlụgụ kalisef, maka na ikwesị orientation dị mkpa well na ọ na-abụ anụ katazi di ya mgbe ụfọdụ ego adịghịzi nwoke n'aka, ọ na-ebu nwoke mgbakasị arụ. Ọ na-eme nwaanyị achịpụ ụkwụ n'ilo jee gebe ndị ya kpọbịa ya ma ọmalịcha nwa na imelụ nke a mee nke ọzọ, ọ bụ anya isi ọ dị ya ka di ya na-egwu egwu ife ọzọ ga-anụ obodo dey play. So nwanne m, efe a dị mkpa ka eneba anya na mgbochi ọya ka ọgwụgwụ ya. Mgbe a na-etilife ọnụ ugbo ebu ịtọ, isi ga-ajụ nwoke oyi ma ọ jụọ nwaanyị oyi. Mmadụ ebe ọ na-eto etinye okwu ọnụ. A na-emezi podcast si buti ya dị ebe a ka ekwuo na inekwu anya na Lagos na Zion na na-eti ya ọnụ, anyị eso kwuo uche anyị si na-emela anya na communities. Ebilivu na ibido mebia ọ ga-ebutekwa stability in marriage. Onye mara ebe o si mejọ ọ correct ya onwe ya, ka ụmụazị na-apụta apụta rapụ iso n'ụzọ okwu dị ona. A stitch in time saves nine. Amanyesi anyị brain, anyị aghafe onye nke nwa bụ so mụnwa bụ so ono na-ewe Igbo eze ụmụ iyo.